Igbo bụ sọ mma ndị ọma eji eje mba. Igbo bụ Igbo, ekene m unu. Eji m n'aka n'unu nọsị mma. Ọ ka bụkwa unu nwaanyị Ngozi Mmadụ, onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo niile ekene m unu. A sị nga nwere ohere a wepụtala anyị nhọpụta ọchịchị onye isi Ohanaeze ndị Igbo, Ohanaeze group. Ọnya bụ ihe a na-eme ebe anụnwa. Ndị Ohanaeze na-ewepụta onye ga-anọchi anya onye isi bụ nna ya Nwodo, n'ihi na tenọ nke ya agwụgo. Ya bụ na onye ọzọ ga-eweluzi ọnọdụ. Ya bụ grupu Ohanaeze ndị Igbo bụ ihe dị oke mkpa n'ala Igbo anyị, n'ihi na ọ bụ ndị anụnwa bụ ndị so na ndị na-ekwuchitelu anyị bụ ndị Igbo ọnụ ya. Ya bụ na ọ dị oke mkpa na onye ọbụla ga-anọnye na ya bụ ọchịchị bụ onye ihe anyị, onye bụ ihe gbasara Igbo na ihe maka ọdịmma Igbo n'obi. Unu afụgo ka unu ga-afụ ka ya bụ ọchịchị si wee na-aga. Unu afụkwanụ ka ndị ha na-akwado, onye a na-akwadokwanụ ka esi wee na-akwado ya. Unu afụgo unu n'anya na onye nke onye ọbụla na-aga n'azụ ya na-akwụ. Unu afụ na ọ bụ onye nke ahụ bụ ndị Miyetti Allah bụ onye ha bịanyere aka, maka dịka anyị si wefu na soshal midia na o nwere otu onye n'ime ndị ga-azụ ya bụ ọchịchị Miyetti Allah bịanyere aka si na ọ bụ onye anụnwa bụ onye ha nwa kwadoro. Unu wee fụkwanụ ka ọ bụkwa na onye nke ahụ ka onye ọbụla na-aga n'azụ ya na-eme gịnị, na-akwụju. Ụdị ihe dị ka Ohanaeze ndị Igbo, ife abụghị ihe politiks ya banye, ọ bụrụkwa na ihe ndị na-abụrọ ndị Igbo ya bịa ịrọpụtara anyị. Mana amụrụzi m nke ka anyị si wee dizie na ụdị mmadụ bụ na onye si ebe ya na-emezi Igbo mkpa ya, nke bụ na ndị Awụsa si ebe ha si ha bịazie na Igbo anyị ha enwepụtara anyị onye isi, ha si na ndị Yoruba si ebe ha si ha enwepụtala anyị onye isi. Ihe ọfọzikwu ha bụ ịbịakwụzi na-enye anyị, bịa na-echi ndị ya bụ ndị igwe. Ha ya enye anyị gọvanọ, nye anyị sinetọ, nye anyị lokal gọọmenti chairman. Abịazikwuo na ihe bụkwa ihe ndị Igbo dị ka Ohanaeze ndị grupu anụnwa abịazikwuo bụrụzikwuo ndị Awụsa na ndị Fulani na ndị Yoruba na ndị na-abụrọ ndị Igbo, bụrụzikwa ndị a bụzikwu ndị ya abịazinu bịa na-asị anyị na onye nke a bụ onye ha kwadoro n'ụdị dị aṅaa. Ọ bụrụkwanụ na anyị n'anya anya fụ na anyị bụ ndị Igbo na anyị enuru nya bụ pozishọn ijije si ndị Awụsa, ndị Fulani, ndị Yoruba na onye dị otu anụnwa bụ onye unu kwadoro, anyị anara emie. Kedụzi ka ndị bụ ụzọ si nwee bụrụ ndị ikpeazụ? Kedụ ka ndị bụ ndị isi si nwee bụrụ ndị ọdụdụ? Kedụ ka o si bụrụ ihe ọbụla nke ọbụla afụla na-eme anyị enwere ọnụ? Onwe ihe a na-eje otu anụnwa na a na-eje na Sorok ma ọ gịnị, ifu ebe anyị edebe onye bụ onye isi ndị Igbo edebie n'azụ anyị na-aga ka ezi ka anyị si wee chọzie ka anyị bụrụ ndị a na-akwa aka, ndị bụ aralụsi oke enwee nyezie nwezie nke fọnụ ewee nye anyị. Ndị be anyị ọ dị n'ụlọ mma otu a ka anyị meke n'ihe dị ka ndị Igbo anyị bụ. Onye kwulu okwudosie ike, onye fụ ihe na-adịrọ mma ọkpọ onye afa nọọ ihe a melụ mpụ na alụlụmana ji wee na-ala ibi enu. Nee ka nya bụ izọrọ m ọchịchị onye nhọpụta Ohanaeze ndị Igbo enwerụkwa onye nna akwado iche, maka na mmadụ na-ata anụnwa na-azọ onye isi ọchịchị enwere onye mma n'ime ha, o nwere onye nna akwado iche. Mana ihe mmụọ na-ekwu bụ kedu ihe gbastalụ ndị Miyetti Allah na onye ya anọchi anya onye isi Ohanaeze ndị Igbo? Kedu ikikere ha nwere iji wee sị na onye a ka ha na-akwado? Ndị Igbo anyị enwenugo oge onye isi Miyetti Allah a na-asị kedu onye ya nọchi onye isi Miyetti Allah maọbụ otu eme of Kano dị maọbụ gịnị nwanne ha, ihe niile ndị a ha nwekọtasịrị no onwenugo otu onye Igbo nwere ikikere ịpụtasị na ọ bụ onye dị otu anụnwa ka m na-akwado. Ka ezi ka nke anyị si dị iche. Kedu ka nke anyị si dị iche? Ya bụ ife jọgburu onwe ya, ọ jọgburu onwe ya. Maka nkwụsị ebe anụnwa ka ọ dị na mgbe ọzọ. Achọkwa m ịma ihe unu chelụ, achọrọ m ịma ihe unu chelụ. Ngwakwanụ Igbo bụ Igbo ka atinyelu unu ya bụ vidio ka unu na-esie nụkwanụ ọnụ okwu mmiri ha. Ngwakwanụ ka m pụtakwanụ. 31, 32, 33, 34, 35, 36, 37, 38. Final number 39. Final number
40 for Enugu State, supporting Professor George Obiozo to be the next President General. Now, what about the other candidates? Any support? Supporting VAL, one candidate. VAL or Paracha, one candidate. Thank you. The other person? Okay. Supporting Uju, one vote. One vote. All right. Uju, one. Paracha, one. And Professor Obiozo, 40. Thank you, Enugu. God bless you. Enugu, Imo, but also Imo State. Imo na the Andy Rivers and educated. They watch and educated Imoha. DH. Imo Nile on a Rivers State. We have Tawa well. Okay, really Monogapata. No Igbo, that farm, Ocha Igbo, Obi Igbo, Ukwereland, Eche, Ohuma, Ahoda, thank you, Ekpeye, Oadile, Andoni, Emoha, Unuma, Ebo Mundonu. Imo State. Imo, are you there? Imo State. Imo, can you stretch out a bit? Stretch out, Makakovic, stretch out. Latin Azul, because elders are in front of you. Imo State, standing behind Ambassador George Obiozo are 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43. Sorry, 42, final number. 42, final number. 42, final number. 42. Final number. 42 Imo for Professor George Obiozo, is that correct? Correct, sir. 42. What about the other candidates? No one. Operacha? No one. Okay. Thank you very much, Imo. Rivers, are you here? Rivers. I don't make out. I don't part of our people now. That's my own local government. That's my local government. I'm from Obiako. Bring behind. Yes. Ambassador George Obiozo, Rivers State. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. Final number 21. 21 Rivers. In support of Professor George Obiozo, am I correct? Correct, sir. What about the other candidates? Any? No support. None? No. All right, so Rivers, thank you for your vote and thank you for being disciplined and orderly. We will now, is that end of the branch? Okay.
So this is the time for all other branches and affiliates, northern delegates, those from the southwest, all the delegates from the other parts of Nigeria and diaspora who are properly accredited Ohanaeze affiliates or chapters. Ohanaeze branches in outside Alibo that are accredited for this General Assembly, please come right out. Branches, northern branches, southwestern branches, Lagos, South African branches, UK, United States, all the places who have Ohanaeze, those who have been accredited to come, please come and start your franchise so that your voice will be heard in this epoch-making event where Ohanaeze is selecting the next PG that will run the affairs of Alibo for the next 4 years. We are so grateful for the interest. Igbo negosi na ihe gbasara ịhọpụta onye ga-achị anyị na Ohanaeze. Ọ ezigbo ihe n'ihi na mgbe mbụ ọ naghị aga a na-ahapụ ya mmadụ ole ma ole etu ugbu a